muka onye obodo na-esi anya wee ye my 15,000 obodo dị anya 500 naira o ji emewe bi maka mebi isa gụrụ ife ọchị m ga-akụ this boy na-alụ ogbe na-ahụ bịa wee gee ntị ịma m ọfụma afọ mbụ maazị anaghị m achọ nsogbu ego ole ka m nyere igotere m akwa from Lagos 15,000 mmeri transfer choru achịrị gị akwakwara m achịrị gị akwa bụ ịbụ onye mgbuo na-eke imebi ife a so 15,000 nye gị jue chọọ ihe ga-enye m ọ bụrụ rọbish a agịsa atọrọ gị maka onye na-enwe sọ ihe kị na-akpọ rọbish anyị mkpọdụ n'ogbo ahụ bụ ịbụ onye mgbu asị ị na-akọta ịta ọtị maka igwesi ịkparasị nye mebisi nye chịtara ibu niile nwebi iwe bụ na isiri na inwe taịm ịbịa n'ọka ime ewe ebe ndị ogwego ego m 500 pakejin pakejin ijọrọ skuul ị naghị ara onye gị jiwe kwụsị m mana anyị bịa gụba nsọ onye obodo ka efe mee maazị ka eme mmiri echere ibu ụzọ wee jụ m mmiri na ihe dị idiot a gote chi m si m nọ 15,000 mụlụ ncho ihe ọmụlụ ncho nsogbu akwa nwa nnarịgizi adọrọ gị mma ihe abebisi na ihe abebisi ya bụ enwere isi na onye obodo ka iji gotere ya babies. Thank you, panel of judges, accurate timekeeper, distinguished ladies and gentlemen. Isi dị ya Cheru, onye a na-eme ego ngori akwa 15,000. Jụọ ya na nchịrị akwa kọrọ m achịrị ya. Ichiri akwa. Nalụgodi akwa. Nalụgodi akwa. Ke ihe dị n'arụ ya? Major 1 super antivirus memory card 4 gig ọ bụkwa 2 gig. Aga m Lagos nweta na Alaba ọ bụrụ na o nwere new product batara afịa Major 1 phone accessories ha na-ere ma power bank ma memory card ma cord ma anything ma flash drive ma bluetooth anything phone accessories ote so nweje ebe a nsipara ni power bank ma ada arụ ọrụ ha nye m nka mụ ole a na confirm ọnụ ole power bank a na charge transformer so ọ bụrụ na ha na-eme promo so after can go to some product ha chee ma akwa ndị Major 1 as pro so mụ ole rizizi si instead me chekwaje gobekwala onye akwa okay watago ọ ka no yibe nka ndị Major 1 ti asi no onye abụkọwa customer o ada iwe bread thank you if we pray no mo if we area nso wee bịa ọsọ na babies ngwa chọrọ okokwu yara ese irigodi ya ibuge onye bekwu maka ihe akwa akịta Keep rubbish this boy je go tell him. Mazi. Agwa je me promo ke je ni ga me ego mo. Major 1. Ni na me ego m now. Number 1 na Nigeria niile. Choko yiri go tie. Mazi mani we ke yira akwa kita nda forget John celebrity ke. And then ambassador. When I go Dubai, go say photo. Ne babies. Only na form. Only na shape from ne yoga. Chego. Oh! Na ga you me go Mazi choru. Akwa gị. My man onye obodo. Iya balance to. Ya ka ise to. Ihe meni ya. Emenike, awa maka emenike maka power bank pasu dị. Tụleke ka. Na nwaanyị a na ebe a. Na nwaanyị a.